ndị ọma na-ege anyị ntị taa, n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, Chineke kwadoro onye ozi ya Dr. David Jeremiah iwetara anyị nkụzi ihe na isiokwu nke ọ kpọrọ ndị nsọ nke nọ n'ọnọdụ ngharịpụ. Ọtụtụ ndị mmadụ gabigara ọnọdụ ngharịpụ n'akwụkwọ nsọ, ma Chineke nke pụrụ ime ihe niile nọnyere ha ma zọpụtakwa ha. Ekwere m na ọ ga-azọpụtakwa gị onye na-ege m ntị. Ugbu a nara ozi a dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs, amen. N'usoro ihe ọmụmụ anyị imeri ọnọdụ enweghị mmadụ nke ụbọchị nke taa, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke a kpọrọ ndị nsọ ndị nọ na ngharịpụ, ma ọ bụ ndị nsọ ndị na-enwe mmetụta nke enweghị mmadụ. N'usoro nke ihe ọmụmụ a, anyị ga-ahụ mmetụta enweghị mmadụ na akwụkwọ nsọ. Anyị ga-ahụkwa na Chineke na-eje ozi nye ndị nọ na ngharịpụ ma ọ bụ ndị nọ na mmetụta nke enweghị mmadụ. Na ihe nchọpụta nke emere, a sịrị na ihe dịka otu mmadụ n'ime mmadụ anọ a jụrụ ajụjụ sịrị na ha nọ na-enwe mmetụta nke enweghị mmadụ, ma ọ bụkwa na ha nọ n'ọnọdụ enweghị mmadụ n'ụbọchị ndị a. N'ihe ọmụmụ ọzọ, ihe dịka 25% nke ndị na-anọghị n'ọnọdụ di na nwunye nakwa 10% nke ndị lụrụ di maọbụ nwunye sịrị na ha nọ n'oke mmetụta nke enweghị mmadụ n'ime ndụ ha, ma ọ bụkwanụ ngharịpụ. Ihe dịka ọkara ụmụ nwaanyị ndị di ha nwụrụ anwụ, ndị gbaworo karịa 50 sịrị na mmetụta nke enweghị mmadụ bụ nsogbu nke kachasị nke ha na-eche iru na ndụ ha. Ihe ọmụmụ a mere ka anyị mara na onye nke kachasị enwe mmetụta nke enweghị mmadụ a, onye ha jụrụ ajụjụ, bụ otu nwoke meworo okenye, onye naanị ya bikwa, arụ adịghịkwa ya ike. James Lynch, n'otu oge nta ajụjụ nke ya na ndị akwụkwọ mgbasa ozi a na-akpọ People Magazine mere n'otu oge gara aga, mgbe a jụrụ ya ajụjụ asị, kedu ihe jikọrọ mmetụta enweghị mmadụ nakwa ahụike? O sikwara otu a saa ajụjụ a. Ọ sịrị ha, ajụjụ unu jụrụ dịka ịjụ ihe jikọrọ ikuku na ahụike. Dịka ikuku nke anyị na-ekuru, mmekọrịta mmadụ na mmadụ bụ otu n'ime ihe ndị anyị na-adịghị eji kpọrọ ihe ruokwa mgbe a napụrụ anyị ya. Nke bụ eziokwu bụ na mwezuga nke ịhụnanya, oke mmetụta nke enweghị mmadụ na-etinye aka n'iweta ụfọdụ ọrịa dị iche iche. Mgbe ụfọdụ ọ na-edubakwa n'ọnwụ erughị eru. Ngharịpụ nakwa mwezuga site n'ebe ndị ọzọ nọ na-ebute ọtụtụ ihe ike na ndụ ndị mmadụ taa. Tupu anyị aga n'iru ịkọwa nke a na ndụ nke ụfọdụ ndị mmadụ n'akwụkwọ nsọ, eleghị anya, anyị kwesịrị ibu ụzọ jụọ otu ajụjụ nke dị mfe. Nke a bụkwa, gịnị bụ echiche ngharịpụ, ma ọ bụ gịnị bụ mmetụta enweghị mmadụ? Kedu ihe ọ bụ? Nke bụ eziokwu bụ na anyị amaghị ihe a ga-akpọ ya. Naanị ihe m pụrụ ime bụ inye nkọwa maka ya, ma ọ bụ ịkọwa ya. Aga m akọwakwa ya site n'ụzọ nke ndị ọzọ si were kọwaa ya dịka ha hụtara ya na ndụ nke ha. Ụfọdụ kọwara ya n'ụzọ ihe a na-ahụ anya dịka mmetụta nke ịtọgbọrọ n'efu nke ha na-ahụta n'ime ha, ruo na ọ na-eme ha ka ha ga-agbọpụta mkpụrụ obi ha. Amaghị m ma ị ghọtara nke a, ka m kwuarakwa ya ọzọ. Ha kọwara ya dịka mmetụta nke ịtọgbọrọ n'efu nke ha na-ahụta n'ime onwe ha, ruo na ọ na-eme ha ka ha ga-agbọpụta mkpụrụ obi ha. Ndị ọzọ kọwara echiche ngharịpụ ma ọ bụ mmetụta nke enweghị mmadụ dịka obi mgbafu nke na-anọ n'ime ha mgbe niile. Ndị ọzọkwa kọwara ya dịka ụfụ nke a na-apụghị ịkọwa ebe ọ nọ ma ọ bụ ebe o siri, nke a na-ahụta n'oge nke iru uju, ma ọ bụkwanụ mgbe e kewapụrụ ha site n'onye ha hụrụ n'anya nke ukwuu. Nye ndị ọzọ,
ọ bụ ogologo oge nke nchegbu nke na-adọkasị ha ma na-erikwa ha ruo mgbe o risiri ha wee tinyekwa ha n'ọnọdụ obi ịda mba nakwa ọnọdụ onye meriri emeri. Ndị ikom na ndị inyom, enweghị ihe mgbu obi nke karịrị ihe mgbu obi nke mmetụta nke enweghị mmadụ ma ọ bụ echiche nke ngharịpụ. Ana m agụta nke a n'akwụkwọ ozi nke a na-ezitere m nke na-esite n'aka ndị nọ n'ime ụlọ mkpọrọ, ndị na-ege mgbasa ozi anyị n'ikuku n'ebe ahụ. Ana m anụkwa ya n'olu nwaanyị onye akpọrọ m n'ekwentị ịgwa m na di ya hapụwo ya. Ana m ahụkwa ya n'iru nwoke ahụ onye ka mechara olili nke nwunye ya. Ana m enwe mmetụta ya mgbe m na-amakọ ndị nne na nna n'olili nke nwa ha nwaanyị onye ọnwụ napụrụ ha n'otu ntabi anya n'iru ọrịa nke ahụ ole na ole. Ana m ahụta ajọ iru nke echiche ngharịpụ nakwa nke mmetụta nke enweghị mmadụ n'iru nke ndị mmadụ ndị na-anọghị n'ọnọdụ di na nwunye, ndị mmadụ ndị na-anọghị n'ọnọdụ di na nwunye ndị na-agba mbọ ịchọta ebe ofufe na ebe okpukpere n'ime ụwa nke okpukpere na mmekọrịta nke dịkwa ka ga-asị na ọ na-aghọ onye ọbụla na ezinụlọ ya, onye ọbụla na nwunye ya ma ọ bụ di ya. Ana m ahụta ajọ iru nke mmetụta nke enweghị mmadụ na ndị ntorobịa ndị na-etolite etolite, ndị na-agabiga site n'ọnọdụ ịbụ ụmụaka ịghọ ndị ntorobịa n'oge ahụ nke na-enweghị nkọwa. Mgbe ihe niile na-agbanwe, ha na-ahụtakwa ndị nne na nna ha dịka ndị na-adịghị aghọta ihe ha na-agabiga. Ndị nkụzi ha adịghịkwa aghọta, ọbụnadị ndị enyi ha adịghịkwa aghọta. Ha na-anọkwa dịka ndị na-enweghị mmadụ, dịka ha na-amapụta ihe ọ pụtara ịnọ n'etiti nwata na okenye n'ime ndụ nke ha onwe ha. Otu ụbọchị mgbe anyị gbasara ofufe ebe anyị kwuru banyere ụfọdụ ihe ndị mmadụ na-agabiga, otu nwata nwaanyị na-etolite etolite soro m dịka anyị na-apụ ma tinye otu mpempe akwụkwọ n'aka m. Mgbe anyị rutekwara n'ụlọ, emeghere m ya. Nke a bụkwa ihe o dere na mpempe akwụkwọ ahụ. Ọ sị, onye ọzụzụ atụrụ, ikwuo maka ndị ọgbọ dị iche iche, kedu maka ndị na-etolite etolite? Anyị riri nne ndị jupụtara ebe a. Ahụwo m ya oge ụfọdụ n'anya nwunye nke m onwe m, mmetụta nke enweghị mmadụ a. Mgbe ije ozi nke onye nwe anyị kpọrọ anyị, na ya na-ekewa anyị ọtụtụ anyasị. Mgbe ụfọdụ ọ pụrụ ịbụ otu ogologo izu ụka n'otu oge n'ihi ọgbakọ oziọma. Echere m na abụ poem ahụ nke a kpọrọ n'asụsụ bekee The Rime of the Ancient Mariner, maọbụ akụkọ nke nwoke ọkwọ ụgbọ mmiri ochie ahụ, chịkọtara mmetụta nke enweghị mmadụ karịa ihe ọbụla ọzọ nke m pụrụ ikwu. Echetara m akụkọ a site n'ụbọchị mgbe anyị nọrọ n'ụlọ akwụkwọ. O so otu a dị, ọ sịrị, enweghị mmadụ, enweghị mmadụ, enweghị mmadụ n'elu enweghị mmadụ, enweghị mmadụ n'elu oke osimiri nke sara mbara nke ukwuu. Ọ dịghịkwa ọbụnadị onye ọbụla nke metara mkpụrụ obi m ebere n'ime ihe mgbu a. Ọ bụ nwoke a na-akpọ Samuel T. Coleridge dere akwụkwọ a. Ndị ikom na ndị inyom, e nwere ọtụtụ ndị nọ gburugburu anyị ndị a pụrụ iji ukwe poem a chịkọta ndụ ha, ma ọ bụkwanụ site n'okwu David onye abụ ọma, onye dere n'ime otu akwụkwọ abụ ya okwu ndị a nke na-akpọwasị obi. Ọ si otu a, ọ dịghị onye na-ajụ ajụjụ banyere mkpụrụ obi m. Ọ dịghị onye na-ajụ ajụjụ banyere mkpụrụ obi m. Ọ dịghị onye ọbụla na-ajụ ese. Anyị aghaghị ịjụ ajụjụ a: gịnị mere anyị dị ka ndị mmadụ? Gịnị mere anyị n'ọgbọ a nke igwe kọmputa? Gịnị mere anyị ruo na anyị apụghịkwa ịdị nso ọzọ? N'agbanyeghị na anyị nọ n'akụkụ onye agbata obi anyị, ma anyị adịghịkwa adị ha nso
ọzọ. O juru m anya bụ ihe m chọpụtara mgbe m meghere akwụkwọ nsọ m ma malitekwa ego site n'otu akụkụ ruo n'akụkụ nke ọzọ banyere isiokwu a. Achọpụtara m na ọ bụ ezie na okwu a bụ mmetụta nke enweghị mmadụ apụtaghị ihe ọbụna dị otu ugbo n'akwụkwọ nsọ, ma mpaghara niile nke akwụkwọ nsọ jupụtara n'ihe onyonyo nke ndị ikom na ndị inyom ndị ha na ọrịa bụ mmetụta nke enweghị mmadụ ma ọ bụ echiche nke ngharịpụ gbara mgba n'ime ndụ ha n'ihi otu ihe ma ọ bụ nke ọzọ. Anyị ga-alaghachi n'akwụkwọ Moses ebe anyị ga-ahụta otu nwoke onye akpọrọ Enọk. Akwụkwọ nsọ mekwara ka anyị mara na Enọk jere ije n'ụzọ nke pụrụ apụ site n'ụzọ nke ndị mmadụ n'ụbọchị ya siri jee ije. N'ime ụwa nke jupụtara na mpụ na arụ ala na ajọ omume, Enọk pụtara ihe dị ka kpakpando nke na-enwu enwu n'abalị gbara ọchịchịrị. Akwụkwọ nsọ gwara anyị na Enọk na Chineke soro jee ije. Enọk na Chineke jere ije. Naanị ihe ị ga-emekwa bụ ịgụ ahịrị ndị gbara ahịrị nke a gburugburu ka ị nwee ike ịmata ụdị ndụ nke enweghị mmadụ nke nwoke ahụ hụtara onwe ya n'ime ya. Ebe ahụ na-asị Enọk na Chineke soro jee ije, ọ nọghịkwa n'ihi na Chineke kuru ya laa. Ịhụ nke a, ọ nọghịkwa n'ihi na Chineke kuru ya laa. Gịnị ka Chineke ji kuru nwoke a laa? Maka na ọ dịghịkwa uru ọbụla ọ bara ịhapụ nwoke ebe a n'ime ngharịpụ, n'ime echiche na mmetụta nke enweghị mmadụ, n'ihi na nwoke a bụ otu onye n'ime imirikiti imi mmadụ, onye kpebiri ije ije n'ụzọ nke Chineke, ije ije n'ime ezi omume, nke pụtara na nwoke a dịrị ka onye agharịpụrụ. Ndị ọgbọ ya niile mere mkpebi ije ije n'ụzọ na-ezighị ezi, ije ije n'ime mpụ, ije ije n'ime arụ ala niile dị iche iche. Ma akwụkwọ nsọ si na Enọk kpebiri iche ije n'ụzọ nke Chineke, nke mere na Chineke kere eluigwe n'ụwa na-ahapụ eluigwe ịrịdata ka ya na Enọk so n'onwe mmekọrịta, n'ihi na ọ dịghị onye ọzọ ọbụla nke ya na nwoke a dị nsọ, nwoke ezi omume a pụrụ imekọrịta. Otu onye ọzọ na-esote ụzọ Enọk bụ onye akpọrọ Noa. Noa, nwoke ahụ onye Chineke nyere ntụziaka ahụ nakwa ọlụ nke dị ka ihe nzuzu nke ịlụ nnukwu oke ụgbọ mmiri ebe a na-enweghị mmiri, ebe a na-enweghịkwa ihe ọbụla dị ka mmiri ozuzo. N'ime ọtụtụ afọ, ọ gara n'iru n'ime uche Chineke ya, onye bi n'eluigwe, ịlụ oke nnukwu ụgbọ mmiri a. Ndị niile biri n'ọgbọ ya kwara ya emo, mekwa ya akaja. Ma akwụkwọ nsọ mere ka anyị mara n'akwụkwọ ndị Hibru na ọ gara n'iru ime ihe Chineke sịrị ya mee, n'agbanyeghị na ọ bụ naanị ya rụrụ ọlụ a. N'ezie, nwoke a naanị nọrọ n'etiti ndị ọgbọ ya niile. Ha niile jụrụ ije ije n'ụzọ nke Chineke. Ọ bụkwa naanị Noa bụ onye kpebiri n'ala ala obi ya ije ije n'ụzọ a. Otu n'ime ihe ọmụmaatụ nke mmetụta nke enweghị mmadụ na agba ochie nke na-enye mmasị oge niile bụ nke a hụtara n'isi nke 16 nke akwụkwọ Jenesis, nke edekwara n'ụzọ ọ na-apụtaghị ihe, ruekwa na ọ bụ n'oge agba ọhụrụ ka anyị ghọtara ya nke ọma, n'ihi na ekwugharịrị ya ọzọ n'akwụkwọ ndị Galatia. Ọ bụ akụkọ nke nwaanyị onye aha ya bụ Haga. Mgbe Sara nwunye Abraham na-apụghị ịmụrụ ya ụmụ, Sara kpọrọ odibo ya Haga kpọnye di ya bụ Abraham ka ọ bụrụ nwunye ya. Mgbe nwa odibo a tụrụ ime, ọ malitere iledata Sara anya. Unu maara akụkọ a. Mgbe ịkpọasị nke dị n'etiti ụmụ nwaanyị abụọ a dịkwara elu rie nne, Sara chụpụrụ Haga, o wee gbalaga gbaba n'ime ọzara n'ihi ụjọ.
mgbe ọ nọ n'ebe ahụ ọ nọrọ n'egwu nakwa n'ọnọdụ nke enweghị mmadụ, n'ọnọdụ nke oke echiche nke ngharịpụ. Ọ nọdụrụ ala n'akụkụ olulu mmiri. Ọ bụrụ na a pụrụ itinye onyonyo nke Sara n'ebe ahụ n'ihe osise, ọ gaara abụ ihe onyonyo nke ihe osise nke kacha ejupụta n'echiche ngharịpụ nakwa na mmetụta nke enweghị mmadụ n'akwụkwọ abụọ ochie niile. Nke a doro m anya. Dịka ị na-agụ akụkọ a, nchegbu nke ọnọdụ enweghị mmadụ nke Haga apụghị ifunarị gị. Naanị ya nọrọ n'ime ọzara, n'ebe dị anya site n'ebe ezinụlọ ya nọ, site n'ebe ndị enyi ya nọ. Ọ dịghịkwa onye enyemaka ọbụla. Ma n'agbanyeghị nke a, ụzọ Chineke siri meso ya n'oge nke ọnọdụ a kwesịrị ịbụ ihe agbamume nye anyị niile mgbe anyị na-ahụta onwe anyị n'ọnọdụ nke enweghị mmadụ. Soro m ugbu a ka anyị rigo n'ugwu Moria. N'ebe ahụ, Abraham jiri nwayọọ nwayọọ na-arịgo n'elu ugwu ahụ, ya na nwa ya nwoke Isaac, iji eme dịka ntụziaka nke a na-enyeghị nkọwa nke sitere n'aka Chineke ya. Ọ sịrị, kpọrọ nwa gị nwoke nke ị hụrụ n'anya ma werekwa ya chọrọ m aja. Nke a bụ ihe Chineke gwara ya. Were nkwa nke mba dị ukwuu nke m kwere gị na nkwa ma gbuokwa ya. Abraham nọrọ n'ọnọdụ nke mmetụta nke enweghị mmadụ ma ọ bụ nke ịnọ naanị ya, rue na o kweghị akpọrọ ndị ohu ya wee rigo ugwu ahụ. Ọ rigoro n'elu ugwu ahụ naanị ya nakwa nwa ya nwoke. Mgbe ahụ, gịnị ka anyị ga-ekwu banyere Moses? Nke a bụrụ nwoke onye nọpụrụ iche. Anyị gụrụ banyere ya n'akwụkwọ Ọpụpụ mgbe ọ na-alụ ọlụ n'obi eze Fero. Ọ na-agagharị mgbe ụfọdụ ịhụta ihe na-eme n'ime obodo naanị ya. Otu ụbọchị kwa, ọ hụrụ onye Ijipt ka ọ na-eti onye Hibru ihe. Oke iwe nke ọnụma dị ọkụ ya dịka onye Juu mere ka o gbuo onye Ijipt ahụ. N'ihi nke a, Fero chụpụrụ Moses site n'Ijipt. O wee banye n'ọzara nke ndị Midia. Mgbe ọzọkwa anyị hụrụ ya, ebe ka ọ nọrọ? Ọ nara akpagharị n'ime ọzara nke Midia, ebe ọ na-azụ atụrụ nke Jetro, onye mesịrị ghọọkwa nna nwunye ya. N'ezie, n'ime ụbọchị ndị a, amaara m na ọ nwapụtara ihe ndị mmadụ na-akpọ taa mmetụta nke enweghị mmadụ ma ọ bụ echiche nke ngharịpụ. Ekwenyere m na Moses matara ihe ọ bụ. Moses detụrụ ya ọnụ n'ime ọzara ahụ. Ọzọkwa, enwere David. Mgbe anyị zutere ya, anyị adịghị adị anya site n'ebe Moses nọ. Nwapụta ya nke mmetụta nke enweghị mmadụ bụ ụdị nke kachasị omimi. Anyị ga-ekelekwa ya n'ihi na ọ bụ otu n'ime ndị depụtara anyị ihe ọ dị ka ya n'akwụkwọ Abụ Ọma. Gee ntị n'okwu David n'Abụ Ọma 102 dịka ọ na-ekwupụta ịnọ naanị ya, echiche nke ngharịpụ ma ọ bụkwanụ mmetụta nke enweghị mmadụ ya. O dere sị, n'ihi na ụbọchị m niile agwụsiwo n'anwụrụ ọkụ, erechapụokwa ọkpụkpụ m niile dịka ọlọkọ ọkụ. Eyiri m okolo nke ọzara, aghụghọ m ihe dịka ọkụkụ nke mkpọmkpọ ebe. Amụrụwo m anya wee ghọọ ihe dịka nnụnụ nta nke naanị ya nọ n'elu ụlọ. Nke a bụ akwụkwọ Abụ Ọma 102 ahịrị nke 3, nke 6 nakwa nke 7. Gee ntị, okwu nke Abụ Ọma 69 ahịrị nke 20.
okwu David dere ya, ọ sị, etota etiwawo mkpụrụ obi m, ana m arịasikwa ọrịa ike, m wee lee anya, onye ga-egosi m ebere? O ji na-arụ m, ma ọ dịghị onye ọbụla. M lekwara anya nke nkasi obi, ma achọtaghị m onye ọbụla. David nọrọ naanị ya. David kọwapụtara ọnọdụ ya nke ịnọ naanị ya n'ụzọ nke anyị niile pụrụ ịhụta ma ghọtakwa ya. Anyị emechabeghịkwa n'agba ochie, n'ihi na enwere Job. N'ezie, Job pụtara ihe dịka ihe ịma atụ nke kachasị elu nke mmadụ onye nọrọ na ngharịpụ, mmadụ onye nọrọ naanị ya, maọbụ mmadụ onye nọrọ na mmetụta nke enweghị mmadụ. Naanị Job na-arị eche ma na-enwe mmetụta nke ahụhụ ọ nọrọ n'ime ya, ma ọ dịghị ebe ọbụla o nwetara ọsịsa nke dị mma. Ndị enyi ya niile gbakutere ya azụ. Ọbụnadị nwunye ya gwara ya ka o kwuluo Chineke ma nwụọ, na ọ kara ya mma. N'ime ahụhụ ya niile, Job nwere mmetụta na eleghị anya Chineke agharịpụwo ya. Ọ ghọrọ agwọ etiti nye onwe ya, kama ọ bụ naanị ya chere ihe ụfụ nakwa nhụju anya nke ndụ ya iru. Ma isi obi ụtọ m bụ na n'ikpeazụ Job chọpụtara na Chineke arapụghị ya. N'ezie, Chineke adịghịkwa arapụ. Amaghị m ọnọdụ nke gị onwe gị nọ n'ime ya ugbu a. Amaghị m echiche nke ị na-enwe n'ime gị ugbu a. Eleghị anya, ndị enyi gị gharịpụrụ gị. Eleghị anya, ndị ikwu na ibe gị agbakutewo gị azụ. Eleghị anya, onye hụrụ n'anya nke ukwuu hapụrụ ma rapụkwa naanị gị ebe a, n'oke echiche nke ngharịpụ na mmetụta nke enweghị mmadụ, mmetụta nke onye agharịpụrụ. Ma achọrọ m ịgwa gị otu ihe, ọbụnadị n'oge awa a, na e nwere onye nọ n'elu, onye na-adịghị agharịpụ, onye ọnọdụ gị nakwa ihe gbasara gị na-emetụ ya n'obi, onye maara ihe niile nke na-agabiga ọbụnadị n'oge awa a, onye maara ọnọdụ nke nọ naanị gị, onye maara ọnọdụ nke echiche nakwa mmetụta nke enweghị mmadụ nke nọ n'ime ya ugbu a, onye nwekwara ebumnobi n'ụkpụrụ ndị mara oke mma banyere ndụ gị nakwa ọdịnihu gị. Ọ bụkwa ya onwe ya ka ị kwesịrị ịtụkwasị obi maka echi nke kacha mma. Ọ ga-amasị m ka irudata isi gị ka anyị kpee ekpere. Onye bi n'eluigwe, gị onye na-ahụzu ụmụ gị, onye makwara anyị niile n'otu n'otu, onye makwara ọnọdụ niile nke anyị nọ n'ime ya ọbụnadị n'oge awa dị ugbu a, onye maara ihe niile nke anyị na-agabiga, onye maara mkpa niile nke mkpụrụ obi anyị, onye ghọtara ọnọdụ nke ngharịpụ, onye gabigaworo ụdị ngharịpụ niile nke dị iche iche ọbụnadị mgbe ị nọrọ ebe a na-anụ arụ bụ mmadụ. Ana m ewere ụmụnne m na ụmụnna m, ana m ewere nwoke a onye na-anụ olu anyị ugbu a, onye nyere anyị ohere ọma dị otu a ịbata ma tụrịa ụka anyị na ya n'ime akwụkwọ nsọ gị. Ana m ewere nwaanyị a onye na-agabiga oke echiche nke ngharịpụ, onye na-enwe mmetụta nke enweghị mmadụ. Ana m enyefe ya n'obe aka gị dị nsọ, na-arịọ gị ezi ebube n'ụbọchị nke taa, ka ị were aka gị dị ike
nakwa aka ọgwụgwọ nsọ gị nakwa aka nke ezi omume gị bulie ha ugbu a site n'ọnọdụ nke ha nọ n'ime ya ma tinyekwa ha n'ọnọdụ nke aṅụrị nakwa nke nriju afọ nke ime mmụọ. Eze ndị eze, isi na ọ bụ ezie na anyị pụrụ ịkwa akwa n'abalị, ma mgbe anyasị ga-agasị na anyanwụ ga-awa n'ụtụtụ ọhụrụ anyị. Nna, ka taa bụrụ ụtụtụ ọhụrụ nke anyanwụ ga-awa nye oru gị ndị a. Ana m ekele gị n'ihi na ama m na ịnụwo olu anyị ugbu a, ịzawokwa ekpere anyị, imewokwa karịa dịka anyị si rịọ gị. Ka aha gị bụrụ ihe ebuliri elu n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Na nnọkọ anyị n'oge na-abịa abịa, anyị ga-agakwa n'iru n'isiokwu a bụ onye nsọ, onye na-ahụta onwe ya n'ọnọdụ ngharịpụ. Ka Onyenwe anyị gaa n'iru n'ịnọnyere unu dịka unu na-enye anyị ohere ịbata ma soro unu tụrịakwa uche n'akwụkwọ nsọ. Ka ihe nke ịhụnanya ya gakwa n'iru n'inwoke nwoke n'ime ndụ unu n'aha Jizọs Kraịst. Amen. Ana m ekele gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwere m na Onyenwe anyị esitawo n'okwu ya gọzie gị taa. Kwenye ma nwekwa agbamume. Chineke pụrụ ịzọpụta gị n'ọnọdụ ọbụla nke ị na-agabiga ugbu a. Ọ bụ Chi nke na-azọpụta ndị nọ na mkpa. Naanị ihe ị ga-eme bụ ịnabata Jizọs dịka onye nzọpụta gị ma ọ bụrụ na ị mebeghị nke a. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke a ugbu a, ọ ga-amasị m ka ikpe ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ, amen. Ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst na okwu nke Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Chukwu gọzie gị n'aha Jizọs, amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477 ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs, amen.